ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ na hụkwaricha ọnwa nọ nụwa nwa mba nnọ awụchasịala numo eyo ụmụnne m na-atụfughị oge ọnụ ụnụ mana ya yesterday m bịara live asị m aga m ebido push wee videos ndị nke dịgoro ready. Yes, ọ ya ka m wọchashịrị bụ ime ugbu ene anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwa mba nnọ mza ya sị na m ledele ihe ribidere na ọ yidene o na obi na ọgbawale. Nwanne anyị nwaanyị hibige n'akwa sị m na asị na mmadụ na-ahụ otu echi ya ga-arụ na ya agaghị eme mistake na iwe na ọnụma na o juru ya obi. Ụmụnne m ya gaa n'ihu sị na ya na di ya matara mgbe di ya eduru ya ọhụrụ, ọ gbachara bọ ya eduo ya ọhụrụ, di ya ebido zụwa ahịa ya onwe ya kwanụ. Around that time ka ya nwetara admission na mahadum ịga gụọ kọọsụ a na-akpọ petroleum engineering. Ọ ya ka ya nọ n'elu nweta admission ya nwetara. Ozugbo ya nweta admission, nna ya nwụọ. Ya dị shattered, dị devastated, na ele anya n'elu ele anya n'ala sị lee ebe ya ji azụ agaji ugboene n'ihi na papa ya hụrụ ya n'anya too much. Ya nwoke ada mgbe mpa ya nwụrụ, ya bịa ghọta na ịga skuul ya na ọ nọ Chineke nna n'aka ka eliwekwara mpa ya licha. Ya bido n'ụwa arịwa chọwa ụzọ ya ga-achịrị nwa lady na-ebu slippers na-atụbata akpụkpọ ụkwụ ụmụ agbọbịa. Ya ga ya chịrị ga na-agachịrị na hostel na shop chukwu na na-azaje Chineke ebe na-akpanụ ka ewe ori. Ya bịa daka ga n'aka otu nwa okorobịa ya wụ di ya n'ugbo ene ya na ebita. Ha bịa mata di ya ele ya ọ daba ha abụọ daba onwe ha n'anya. Di ya asị ngwa na ọ bụrụ na ọ mahadum na ya ga-anwa ike, na ya dropla na ya ga-anwa ike. Na nwaanyị mba nnọ mza ọ sị di ya zụrụ ya na mahadum, kwụọrọ ya ụgwọ skuul, mere ya everything, mee ya enweghị ya lakara site na biznes ahụ nọ eduru ya ọhụrụ. Mgbe nwanne di ya ka ada na koso gada matara na di ya zụga nwaanyị na mahadum ma ọ wụghị obere ihe, ha amaghị ushishi maka mata ya bido threaten nwaanyị, bido kpowa ya, bido chụgburiwe di ya kwanụ na oshigide ike sị na enweghị ha ga-eme na ọ nwatakịrị ya laikiri ya chọrọ ịlụ. Ụta ka ego dogidere ya agụcha graduate apụta. Anyị mba nnọ nza ya gaa service lọta, bido ga bugharịwanụ CV submit way na different companies. Di ya were obere ego na ya n'aka, so before ihe mmadụ awuo ihe onye ọzọ na ya ngwa na ya dịla ready ka a gakwa ụgwọ isi ya ekwerekwenụ. Okporo ụmụnna ya ha bịa mee ihe nọ n'isi ya metụrụcha ala nkwa ya na di ya gba akwụkwọ ekere mmiri ọkụ nwa nga aka ruru that time. Ha lụọ lakpuru dịka di na nwunye. Na ya na di ya nọzi one oil company ya submitiri CV ya, akpọọ ya na phone ya ewere osowere ije wụchasịa gadi ya, convince ya ha beyond doubt na ihe ya gara na mahadum ga-agụ na ya gụrụ na detin nọ ya n'ime na ya gụtara na ya. Ha enweghị any other option than to hire ha. N'ụta ka esi nweta ọrụ na one oil company na Port Harcourt. Bido salary ya gbagotekwara, ya ebido akwụwa ya ụgwọ n'ihi ịhụnanya di ya egosi ya, n'ihi ya hụtara onwe ya na ihe ya wụta na ọ di ya mere ya, na ọ akaụntụ nọmba di ya ka ya submitiri na company, na ọ di ya na-ereceive salary ya, na ọ di ya na-enye ya ma di ya enye ya ga-ewe n'ihi na ya dịla used to enweghị ọbụla ya n'idiri ya gwa di ya na ọ na-enyekwana ya, na ya dịla used to it, na ọ na-emere ya ihe niile. Nwaanyị mba nnọ mza na ọ wụta ka ya na di ya shibiri n'obi ọma na enweghị nsogbu ọbụla. Ya gwa di ya sị ngwa ọrụ ntara ihe ya rụrụ ya 8 months kpọị biznes di ya enweghị bụ ka eleg abịazi ntụrụ baka ọjam kpokwa ihe ọnụ n'ala, kpokwa ya ọnụ n'ala, kpokporie biznes akpọja. Ya elega eso biznes ahụ na ọ gbalịkwala na biznes ahụ egrohi ya mgbe eshiri ime zụọ ya na mahadum. Na egrohu biznes ahụ akwagara ya ọkụ agba ya mmiri na ọ gbere na akọchapụta akọchapụta taa ka o megide shegigide kpokwa ya ọnụ laa. Ya gwa di ya si na biznes ahụ na ọ dịkwara na ya stressful ebe salary ya gbagotere na ọ ga-ezuru na naanị ha nidiri na ọ planning na plan ọfụma na ha ga-eme ihe niile achieve. Di ya si nsogbu anọ na ọ otu ya shiri ya na-aga ọrụ every 30-31 days. Di ya enweta alert wee na akwụọla company akwụọla ụgwọ. Ya tụrụ ime mụọ nwa nwaanyị, ofu mkpụrụ nwa nwaanyị nụtara ka ya mụrụ. After 2 years
3 years achọpụta na ịtụ ime ọzọ awụọla ọ dịwala ike, ọ dịgara ihe izi, na-achọ ịtụrụ ọzọ ma ọ baga, ebido gbarịwa n'ụlọ ọgwụ dị iche iche. Ha nọrọ n'ledelu Chineke anya n'ihu. Nọ steji ugbu a ka anọ after only 6 years na-aga 7 years. Adanne dị eburu bịa ọkpọ die na phone, ọgwa na enwere nwatakịrị chọtara, o send their pictures, o send chakwa, o send their name, o send their phone number. Ọgwawa die na ole kwekele ugbu a na ọwụ obere nwa, na ọwụ young girl, this and that and this, na ọwụ ya ụdị ọkpara na ama nna ya ga-eshi this and that, ya kwuru gbago ya ekwuru gbada. Ya nọ na-ele ụmụnne die niile, ha niile secretary team ya ekputekpiri na ekwe hụ ka nwanne ha nwoke bilite na kọmọn ịrụ ụlọ, ya ekwe ya eshi ebe eshigara kpufu bịa vu bata n'ime ndụ ya, o were ego ọ ga-eji mee ihe bara uru were na-azụ ya, zụwakwa igbo ọzụcha ya bịa nga gboto otu mkpụrụ nwa nwaanyị kemgbe na-aga 7 years na ọwọta aka ga-eji aga na ọ mara ebe ihe ji nwanne nwoke na-ewepụ ebe ma ọ wụ ihe yeri isi agaghị adị na ọhịa ya na-agabiga n'ụlọ di ya, na ọ naanị di ya bụrụ onye nche mmiri ya nwere. Ma birio na nwa mba nnọọ mza enwe mgbe ha ji tọngata di ya ma na onwe mgbe di ya jiri gbawa egwu ụmụnne ya na-akọ, egwu ezinụlọ ya na-akọ na ya amaghị. From mgbe ọ kọgara m akụkọ n'ugbo ya sị m na ya nọ ebe last month ya fon ya ring ya pik kọl, ọ bụrụ na ọnwa agbọbịa kpọga ya na fon, ọ kpọwa ya si ya ma good afternoon ma ya ekelecha, ọ jụwa ya na di ha ọnọdụ ya sị ọsị gịnị, ọsị di ha nọ n'ebe ahụ. Ya jụọ sị ole onye ọ chọrọ ikwuru biko, ọkpọ di ya kpọ ya aha, kpọ aha nna ya. Ya jụọ sị na o mee ka ya ghọta ihe o menere by di ha ọ nọ ebe ahụ. The lady agwawa ya sị na ya nwawo nwunye di ya ka abụọ and ya mụkwara na nwa nwoke, ya eku nwa nwoke. Ya sị ka ya gwa ya na ọ dịghị mma ya ma otu esi ekipụ ụmụ heavy secret a, ọ wụrụzie secret onye ya dị aware na ego ha rigo taa na ọ ya nwakparị, ebe ya dị aware that na ọnọdụ dị mma taa na ọ ya nwa na nwa ivunu nwa na amụrụ amụ na ọwụ ya nwa kpatara the money, na conscience ya agaghị ekwe ya ịnọrọ ya mụọ nwa anụ ntara, ọ ka nọrọ n'elu mmiri na ọhịa sis ka ya kpọọ ya gwa na ya mụrụ nwa nwoke. Ya sịrị ili na nwa nwoke ọrụkwa na how old, ọ sị ya na ọ naanị 4 months ka ọ ka dị, na ya gwakọtara di ihe ka ọ gwa ya, ọ chọghị egwe ya na asịsị ka eji aka ya kpoo ya gwa ya. Ya sị oke na ya nna ihe kwuru na mgbe ọ lọtara na ka ya verify ya ihe niile na okwu gị na di ya garala lu. Ya jụọ sị nwere nwa agbọghọbịa kpụrụ ya n'olu nwa ahụ ka obere ọ wee young girl na ọsọ nwunye ya ka abụọ na ọ mụkwala na nwa na ya mụrụ ya nwa nwoke, na conscience ya ekweghị ya keep this secret na o ruole mgbe ọ ga-agwa ya na ọhịa sị ka ya kpọọ egwe. Ya sị na oke mgbe ọ batara na biko na enwere ihe o nwere ikwu gbasara okwu a. Di ya were ihe ukwu n'ala gba ya ka n'ukwu fee n'isi gwawazie ya sị na ya dị sorry na ihe a niile nwa gwere na ọ bụ eziokwu, na ọnwa Adanne hụtere na ọwụ arrangement Adanne na ụmụnne ya, na ya amaghị otu esi agwa ya n'ihi na ya chọọ ka ọ bịa dịwa bothered, ọ bịa dịwa worried. Ya jụwa di ya sị na elekwe n'ebe dị lady na ọgwa ya na ya nwe bịa chọtara ya ụlọ, ebe ya chọtara ya 1 bedroom flat. Ya jụwa di ya sọ ebe ọ na-aga every Tuesday and Friday. Di ya sị yes na ya dị very very sorry. Ya gwawa di ya sị ya na o were ego ya kpatara ahụhụ ya sweat ya were gaa lụpụghị ya nwaanyị. Ọ gwaghị ya. Di ya gwawa ya sị that na ọ first sweat ya, first ego ya kpatara ka ya ji zụọ ya nwa na mahadum, na ọ wụ iro ya na ụmụnne today, na ọ sweat ya na ego mbụ ya kpatara ka eji zụọ ya onwe ya na university, na ọ bịakwala bịa ịgwa ya ego ha kpatara na otu esi ekpata ya ka abịa na nke ego na enweghị o mere taa ka ya nwa mere. Ya elegedi ya gwa di ya sị n'ifu na that na ọ kwesịghị ka ya mara na enwere nwa agbọghọbịa ya na ya bụ maka ihe ya chọkwara na ịlụ nwaanyị ka abụọ ma ọ fọzikwe na ya ga-ajụ ọ ya ekwere. Di ya sị ihe mere na o menenụ na ka ahụ na ọ dịla ka ọ ga-adị. Ya sị dị oke na nsogbu anọ na ya nọ na ihe o kwuru na otu a na ọ galaga lụọ nwaanyị ka abụọ na-agbaghị mbọ jishi ike fix godo onwe ya, o were second wife ga-kwụbata ya ọnụ na salary ya, na ka ahụ ya ga-pause everything. Di ya sị ele ihe o menere, ya sị na nsogbu anọ na emecha na ọ ga-aghọta ihe menere na nwaanyị mba nnọọ mza na ọ bụ ebe n'ugbu a ka okwu nọ.
na ọhịa sị ka gwa m na ya chọrọ isi na marriage ahụ pụta kpọrọ nwa ya nwaanyị pụta n'ebe di ya lụọla nwaanyị ọzọ na ya gazie ya na ebido ya chọrọ ọrụ chọọ ihe ọ ga-eme ka ha zụwa nwa ahụ nọ n'ụwa nwa ụmụnne na ezinụlọ ha nabatara na-enwe mgbe ha ji nabata na the hatred na ọ dị too much na ọhịa ezi sị ka ya kpọọ m ụmụnne m okwu ekwele kwucha m si ya nwanne m nwaanyị ya za nwaanyị ọma ya za anụna m ihe niile i kwuru ngwa tụrụdele ntị n'ala ka anyị tadele okwu na eze na ụdị ọzọ ịgbara ọsọ koro akpa na ị na-alụshi ọwụ ya wụ the best mana o nwere ihe m chọrọ ka ilebara anya in on your own this young lady ewere fon ya kpọọ ọṅụ na fon gwa na ya nwunye di ka bụ na ya agwala di si agwa na ọ chọghị gwa na ọma ihe o ji hide ka that part ya ga n'ihu si na conscience ya ekweghị ya keep quiet n'ihi na o doro ya anya na ego erige na ego eji eleta gị ya na nwa ya na ọgụ nwa kpara the money. Ya the only person for now m ga-asị m ị na-ediri gị ahụ mee ya invite ọ ga-esi enye adreesị ebe obi ma ọ na ọ ga-ekwe ọ na ị chọrọ ịhụ ya ọ dị mkpa ka ịhụ this lady n'ihi na ọ nwere conscience ahụtala ya asị na-eme ruo ya nso ka ị mara condition o ji lụọ di gị. Yes, ọ bụrụ na ị ruo ya nso this lady ọ bụrụ na ọ chọrọ ịnọ na that marriage continue nọ na that marriage dị comfortable nọ na-aga ọ gaghara agwa m kwucha to an extent na ya dị aware na ego ya erige na ego eji lepụta ya na nwa ya na ụlọ ọgwụ na ego eji kwụrụ iwu ụlọ na ọgụ nwa kpara kwuchasị na conscience ya ekweghị ya gaa ka ị mara other things conscience ya na-ekweghị ya mee ruo that lady nso ka ị mara condition o jiri lụọ di ka 1 2 ọ chọrọ na obi kemo echem na this lady marriage ahụ ọ ka chọrọ ịnọ n'ime ya ọzọ m na-enyo ohekwe n'ụwụ ọ chọrọ ịdị sure ka ọ mara na ị ga-anabata ya ma ọ na ị gaghị anabata ya ọ chọrọ ịma faith ya otu ị tụ ụkwụ egwu ga-ekwu otu ya nwa ga-eshibido ka ogwu ya sị nwaanyị mba nnọọ mza na-ele ihu ya ga-eji ahụ this girl m sị ọ ya nwa kwesịrị ịtụ ihu ọ ga-eji ahụ ka ọgụ nwa ga-etu ihu ị ga-eji ahụ ya you are the first wife for crying out loud ọ ya nwa ga-asị ele ihu ya ga-eji ahụ mee ya invite kporuo ya ụlọ gaa hụ that lady gị ruo gị jụọ esi na ọ dị comfortable ịlụ nwoke ji nwaanyị na-ele ihe mgbe a conscience ya judge gakwana ya o nwere conscience ọwa ọhụhụ na nwoke a ọ na-aga ịlụ na o ji nwaanyị jụọ ya some few questions mana e present kwụrụ nwa na iwe dị na obi iwe ọkụ ji n'ihi na ọ nwa ahụ ọ nwere ebe a ga-edenwe ya n'ime that marriage ọkwa condition ọhụrụ ga-eme ọ ga-eji emove ma ọ na gagodo ka ị mara ihe obi ya first. Ụmụnne m ọ ya ka ya sị m oke after some days ya kpọghachi m sị m nwaanyị mba nnọọ mza ya sị m ọwa obere ihe na ya kpọrọ that lady wee na ya chọrọ ịhụ ya the lady si ya na ọ ya bịa ya jụọ ese ọma ụlọ ya si yes o na ọ na-abịabụ ya si ya na-abịabụ na di ya kwere na moto one day tọọ ya ebe ahụ ka n'ọwa ụlọ ya ya sị oke ngwa na ọ bịa na okurukwe nwa bịa ka ya hụ nwa ebe ọ chọrọ iji nye nwa ka ya hụkwanụ the baby ọ sị nwatakịrị asị oke na jikecha nwa anụnta kuru ya bịa ọ ya ka ọ bịarutere ya jụọ ya lee na ọ obere nwa even voice ya anụga ya efiri na ọ ebe nwa 28 29 or 26 mana mgbe nwa a bịarutere ya hụta na nwatakịrị na nwa 21 years only ya elewe si not the younger than voice ya nụga the girl achịwa ya gwa ya sọ gaa na kitchen ga enwe ihe gụrụ ya na oge kuru rie ọkwa na ụjọ tụga na okwute ka ya na ya bọọ rie the girl asị mba na enweghị ụjọ ya banye na kitchen jụọ ese nwa sị lee ya ga-erikwe ya jụọ ese akwa ya shiri na ya erijuole na okuru ihe gụrụ ya rie okuru nwa nụtara dọga ya na mpata ya ekuru nwatakịrị na-ele di ya nwatakịrị yigede shie n'ime mkpirisi anya mmiri akọbịbụ ya n'anya nwa nụtara ekuru nri bịa nọrọ ọdụ riwe ya jụọ ese na ọ kpere na fonu na-ekwu okwu conscience na conscience ekweghị ya na ọ dị aware that na ego erige na ọ ya nwa kpara na ọ conscience ya ọ gwaghị ya na nwoke ọ na-aga ịlụ na o ji nwaanyị mgbe aka dị gịnị ji gwewe sị na ya chọrọ ịbịa ahụ ya awụhụ na ya bịara ịgwa ya ọ bịa kọwara ya otu ya na di echi mara na ọ wee very big mistake ya na regret even till now na enwere nwa okorobịa ya na ebe ọ dị na mma na ya na-abụ ka na-akpakwa na ya na-abụ ka na-ekwu na fon na ọkwa n'ebe obi ya nọ ya chọghị ga into details otu ya na di echi mee mata kama mgbe afọ ime bịa chaa na mmake ya na mpa ya parents ya sị da
si na ha aga na ya ga-amụrụ ha bastard ebe a na ya nwere ike eme ugbu a wụrụ nwa nwoke na ụmụnne ya nwere ike tụrụ ime ọkwa na ya history na-enwebe onye mụrụ nwa n'ụlọ na ọ ya nwachiri break that record and ha ga-ekwe na ọgọdụ na ọ bụ onye ji ụmụ nwaanyị 100 na ebe ya mepere ụkwụ tụrụ ime nọrọ na position ọbụla ọ bụrụ the 6th or the 10th or the 20th wife na ya na-ega ebe ahụ na position ya na ọwa obere ihe na parents ya maiga ya na this marriage maiga machie ya ka egwenye ekwe na ọ otu eshiri kpọrọ di ya kpọrọ ụmụnne kpọrọ ụmụnna abịa lụọ ya na ya dị aware na di eji nwaanyị and ya makwa n'ụlọ before abịa lụọ ya before ihe niile emewe and ya dị very very sorry ya jụwa the lady so ọ gịnịkwana ihe ọ chọrọ ka ya mee ugbu a na the lady agwa ya na ya chọrọ walk out of this marriage na ya chọrọ ka o were nwa ya nwoke were mere nwa nwoke na ya agaghị anọli na ya were very jealous type na enwe mgbe ya hanyere onwe ya eshia nwoke with any woman na ọ were painful thing for her na ya ga-emeli ya and ya chọrọ ịpụ ugbu a n'ihi na enyi nwoke si apụta ọ na ya na-apụta na ya apụta ka ha lụọ ka ya hapụ ime isi ya na ihe ahụ somebody ya na-amatara kemgbe ya nọ secondary school na obi ya ka na ebe ahụ na ọ bụrụ na ya walk out na ka ahụ nwere ike dakagara n'aka nwaanyị ọzọ and elu uzo ya na ọ ghara ahụ ịchọta onye ahụ n'anya ya sụ ka ya rịọ ya wụ na ya elele na ihe eji gwa ya ka ya lee ma ọ ga-anabata nwa ya ka ya mara mewe arrangement ọ sịkwa na ya ka ige na o were mere nwa na o were mere nwa ọ sị ya elege obere nwa bewe ọ bịa gogo nwa ya nwatakịrị bịa gogo nwa ya si ya mami na ya bela akwa na ya dị sorry itige na this type of distress na ya bela akwa ya biko na o were nwa ya na o kweghara ya nkwa na ọ ga-eji nwa nọ mere nwa were lejie ya anya na ọ ga-eme ya concentrate ebe ya nọ move forward hapụrụ ya di ya hapụrụ ya marriage ya na-ekwesịghị ịnọ ebe a na enweghị ebe a ka obi ya nọ na amaghị ya ama na afọ ọsọ ya na manipulate na enweghị any tools a na-eyuzu on her nwa mba nọ n'ọwụ ebe okwu nọ na ya gwa ya sọ gwala na di ha na ya na-alụgachi ya gwa ya si ya ọ gwa ya si ya na ya na-agwa ya everyday na ya like ihe na ya la ya na-alụgachi na ya chọrọ ịpụ na ọ convince nwunye ka ha bịa kpọrọ nwa nwoke ọ ya ga-akpọkwa nwa na one day agbalaga na ọ chọghị ime ọ na-agwa ya the appropriate time na ọhịa sị ka ọhịa mere eji were fon kpọwazie na ya dị very very sorry mgbe a na-eme nwatakịrị egbe ikpere rịọwe ya gwa sị ya na ihe o kwuru na ya wee mọda na ya gaghị afọs ya na ọ sịkwa na ọ na ịnọga as second wife na ya dịghị asị mba na ya na-apụ na o persuade di ka ha bịa nara ihe akwụrụ n'isi ya kwesị ya gaghị persuade di na nwaanyị a na-achụ nwaanyị ibe na di na ya gaghị persuade because ọ ga-asị na ya convince to leave the marriage na ọ ya nwa na ụmụnna ya ga-persuade ya ka ha bịa nara ihe ọ kwụrụ n'isi ya so oke na ya na nwanne nwoke discuss ole nwaanyị mba nọ na ebe okwu nọ na nwa anọ tara ka iri nwa nwoke nwatakịrị ije ahụ ọ bịara ọ hapụga nwa anọ tara sị ka ya ga-ebutere ya akpa nwa ya ọla ọ bịachibeghị ruo ngalugbe ya na kropi n'ụgbọelu na nwaanyị mba nọ na m juderele ya mba ụwa na ụdịkọta kele nọ n'odi ya gbara ya n'ụkwụ ọ ghọta gịnị m sị nne m ya sị ya ha awụghị ụta mgbe Chukwu chọrọ ịgọzi mmadụ ụtọ na-eche eme Chukwu chọrọ ịgọzi gị ọ ga-agọzi gị n'ụdị dị iche iche ọ ga-esi ebe dị iche iche were gọzie gị wee bụrụ eziokwu ihe mere na eme na ọ wee painful one mana ile n'obi m aga m asị na Chineke gọziri gị Chineke gọziri gị Chineke hụrụ m n'anya ọ maara obi m n'ihi na ihe ịkọga nga ọwụ ha na ezitin a na-ekwu okwu second wife alụbatara alụbata ọkwa ụgwọ isi ya ọ na-adị izi ha wee pụ kama ka ha ma ha ga-apụ ka isi apụ ha na-abịa na-ebu mkpamkpa kama na Jehova ji obere nwa obi ya na ebe ọzọ wee kige na nwa nwoke so akpọrọ ya ụta fix your stay put na ọ ga-adị mma ebe dị dị ụjọ dị ya ịgwa na ọ chọghị iluzu ya bụchakwa part of ịhụnanya ahụ bịa nọrọ hakwa under family pressure na iji nwoke iji nwaanyị nwatakịrị young girl omuvole ọ na ọ gachiri ike olee ihe ị na-apụtakwara n'ọnwa kwuru na nwa nne m nwa dị nwowo nwa nwekwanụ nwa dị m Jehova etuola ọnụ ugo otu nwoke otu nwaanyị enwere ike na-elekwanye ugbu a na afọ ime acha Chukwu chigozi ọ ga-agọzi m mgbe ị na-atụwaghị anya ụmụnne m ọ sị m were egbo towara ọnụ n'obi na ọ gbawale na ya na-ele nwa ha na ọ dịcha ya ka fruit of betrayal na mkpụrụ betrayal di ya kụrụ ọ gwatụdịghị ya onwe esi ọ batara ya si emere mistake na ya atọla nwatakịrị ime kpọrọ ụmụnne di gakwa ụgwọ isi nwaanyị ọzọ lụpụ ya nwaanyị na ama wite ego ya msị nne m hapụgakwana hapụ ọwa ụtọ na-adịcha mgbe ụfọdụ family pressure na-adị too much ikwuo n'obi m aga m asị na all this lady the only girl m ga-asị m
among ụmụnne dị niile. This girl came forward. Oh, yeah, that singular truth you need to know. But the whole family members not even by mistake. This girl, I mean, phone body. Oh, yeah, but I'm just saying, Roy and Suke no more. Ubu na marriage, I say, I work. Yeah, like a hooding, I say, I like a hooding. Elehozo, Echoroka, ya want a Greek word. You go on that and call this show. Now, one okay, na safer hands, more here. Oh, God, I will Igbo to one way up. Or both the one your man, okay, by the special grace of God, Oteshi handle Okua. Agamasing or the lack of God. Them. Also, when you know when a way. Never one ye be, Nagila dele. Nege para. No way go ding with the look on why. Them have one and gay para. Ipuru Mipuru part, I operate house and any natural sacrifice. You wake cake, I don't try no pressure, family pressure. On added too much. Man, I beg him and amen. Ikwesịrị na otu gwa gị kelee Chineke na otochi mere nye ihe n'ihi na ọwụ nwaanyị niile ọwụ marriage niile ọwụ home niile ga-survive this type of thing. Second one abatala kwa ọlụgwụ isi ọ ga-asị anybody ndị ọzọ go to hell and ihe a mụrụ n'ọnwa nwoke na-enwe ebe eji azụ agaje mana ọ dịrị ihe ụta ha wee young girl release ya na nara ya nwa ahụ gosi ya na nwa ya nọ na safer hands na ị ga-eleta nwa ya na ị ga-apịpụtara ya na ka o nwee ike concentrate relax ya gachi ike chọrọ ụzọ ya gawa. Ụmụnne m onye m gwere ọsụm jụọ ọnụ na m led mụrụ okwu n'ugbo todorele ya unu toledele okwu n'ugbo ene ma e wụrụ nwaanyị na okwesịrị ekwesị na asịgodo na di m mere ihe niile na okwesịrị ka o were ego kpatara hide ara ya were ga lụkwụ gị nwaanyị na that part wee ebe nye gị nsogbu onwe nshi ọ gwara ya enwebeghị ihe mewere hapụ ikoro di ya mana di ya hide gidere destin rute na ga kpụrụ ụmụnna ga lụọ nwaanyị enweghị onye tu mkpụrụ onye gwara ya nọrọ n'elu mmiri na-agagharị akwụ ya salary egwere di egwere ga kwụ ụgwọ isi nwaanyị ọzọ lụkwụ ya na ego ya kpara ka di eji lụkwụ ya nwaanyị na ọka aka ya afụ. Ụmụnne m ndị owe si ewepụkwa n'obi ọsọ m judele ọnụ na ọ bụrụ ule ihe ga-eme. Ụmụnne m ọ bịakọtala o belete m n'ọnụ ọsọ m judele ọnụ ụmụ nwaanyị ibe ya na ụmụ nwoke na ya wụrụ nwanne gị nwaanyị lotu ga-esi ahụta ya na nwoke zụrụ nwaanyị na skuul na a na-eme ya eme mana ọ wee painful thing ego ya kpatara for the family. Di were ego ya kpara sweat ya ahụhụ ya lụkwụ ya nwaanyị were ego ya kpara ga rentara nwaanyị ọzọ ụlọ were ego ya kpara ga kpọọ ụmụnna ga lụkwụga ya nwaanyị na ọ dịgara very painful and the trust nọ n'ọzighị dị na ahụzighị ụda di ahụ n'anya otu eshiri hụ ya before na o kweghị ya na ime ụlọ ahụ gbakasịrazi ya ahụ na m judelu unu na ọ wụrụ ule ihe ga-eme. Ụmụnne m ọ ga-agụ kọmentị ọnụ kpọchịkwanụ mpi isi egwu mana etighe n'ite ka o nwee ike banite enweghị ọnụ ga-agwa ya ọnụ gwa ya ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.